Hello? Okay, when you're within neighborhood. Oh, I'm a baby. Mommy. Hey, the better one, make up a window. What we two woman? Who did it? Yeah, baby, he tell you to eat the go. And who did it? Oh, it's going to be a line up on mine. Nga no deri isweke hitu boma nga ila hamaya Muslim ezine lolo ambassador Muslim Dinga família ka kona ya wumba mi malaya na umuderi ụmụnna ya wụ nga-esi ele ya ọwụ mpa ya wụ abịa mmiri na maka ọhịa ma alụọ ya n'ụmụderi ụmụ ya na ụmụnne ya wụchara Reverend Father anyị na-eji ọsọ tụtụrụ nwa ha share Reverend Father sijisi ebe niile fada meme m ji anwe ndị m jizi aka onye ma ha ama m ọfụma m chọrọ ka ofu n'ime ha alụọ m ha niile echicha Reverend Father Ele wewe. Aí você viu quanto nem me ralou? Ele pede. Ote. Ebe. Ige mo tedi. Di wosa. Eno kwa. Tume. Di na mo o. O igra to di ngwa no di anodo. Ha hu wo gbajo fada. Ewu. Ona be si onye huru di ihe ga-esi fada na eli isie. Diwe ni awi jo wa eno kwa. O ile be di. Ewu di ga-abịa husband come ọ ga-eme arrive so ụlọ ọ ga-adị ga-ahụ di agaje nwaanyị ma mege kwa birthday mana o tele no wa hụ maazi nwaanyị mege 80 years birthday 80 nwaanyị wa hụ ọkụkọ to tegula gbara Christmas mana ka afọ na ụmụ ya asị mba na ha ga-celebrate ya ma ndị kefada enwere nwa ya nwoke okwu injinia nke bi America ka ihe isi dịfara m na ọlụgule nwaanyị ọlụgule nwaanyị agala aga ọlụgule nwaanyị Kọzọkwanụ ụmụ ya nwaanyị mụrụ anụ ụmụ mụọ ụmụ ya oke so ha si n'ime vineyard so nwa m chinin onye ọbụla chime fada nwaanyị ma awụ ezigbo mmadụ anọ m nwa ya nwoke ele anya eze Chinyere ọkpara nke nọ Ọstra ọ ya nwakpọrọ m na fon sị mma ya ọ ga-eme 8 years ka ịbịawa ụmụnne niile nke fada akwadole aha nke fada awụ ọkwadoro fada Francis Kelechi ọkpara nke nọ Lagos ebe ka Paris ya dị hụ ka nwatakịrị kwuru oziọma agụtụrụ na-atọ ka ifo oziọma ya na-atọ nwarịrịrị nwatakịrị na-ekwu oziọma otu ya dị ka nga na-ewesisi Chineke nwa pịrịpịrịpịrị oziọma kwụrụ ọtọ kwụrụ ụja mgba kọrịkọrị ọrụ mmadụ kwuru oziọma ihe oziọma agba ngọrị dị ọkụ ya gwa nke nọ Canada ọkọọma aha dị ọkụ ya ma wụ Michael ọpara osidifada mana ọ lụgole nwaanyị chi ụmụ ọgụda abara enwere joy ọ mụgụrụ ụmụ nwụsịa na ọrụ ka ọlụzi ole ndị ụmụ ole bụ ole so no space at all ịnụkwa ụmụnne ekwenụ nke anyị nwanne nwoke ụfada nwere nwanne nwoke nke mma ụfada ala ahịa Reverend Father Donatus abịa mmiri ọ ya nwunye nwoke otu nwunye nke ụfada kwanụ nke na-anọ nke ahụ mgbe etu ka ọ dị ọcha nwoke mmanụ chọọchị oke fada na-agụ ya dị ka chime fada eziokwu mụ na nwa m ana m eshi mana ụtọ wee kpochado m nshikwa mana asịsa m na-eshikwa ọlụbe nwunye nwoke ọbịawa akwanụ fada Vitalis Anthony Maka abịa mmiri ọwụ ya wụ ụmụnne ha niile gaje Anthony Benya nwaanyị so mba ebe nna ya mụrụ fada ya na onwe ya ga-amụkwa fada ndị nna ya na-esi ebe ala ya ha na-esi ụmụ ya niile ya wụzilega ha nke Benya onye ọbụla wụrụ fada so nwaanyị na-ahụ nwaanyị wụ onye Benya dị Chineke onye m ji leta anya so taa m ga-aga birthday ka nnụla on the 29th of December ya bụ ka afọ isa nke anyị ga-agbakọ rie ṅụọ kwee Hosanna n'elu kasị elu ngọzi dịrị onye bịara n'aha onye nwe anyị ụmụ Chineke ebe ihe anyị ga-eri ihe anyị ga-aṅụ ihe ọṅụṅụ ọ ga-adị egwu eziokwu ihe m wụ kọrist
I'm chorist na church. Oh, I want the chorist. Na na-ekwu ukwe na church ayo mmi. Oh, I will chorist. Ana aga ya aga. Dalu o. Ị ga-aga nwanụ. Mma aga. Ụlọ ha wee ba. Ndị akọrọ. Ị ga-aga nkwụ ogologo. Ị ga-ahụ ụlọ mama. Ụlọ ukwu mara mma. Ụlọ ukwu. Mmiri ọsọ blọsọ. Ọ ya nọ. Oke m ga-aka aka ogologo. Ị ga-akwụsị gị aka mkpụmkpụ. Muzi ụlọ ukwu. Thank you. Oh, m ga-aka ịkpa m ga-aka ni. Daalụ. Ihe onye baba. Uche otu onye na-akpọ Chifimo, onye na-eme ihe egwuregwu n'onyonyo na-enyecha ma YouTube na Facebook na Instagram, ibu na-eme MC. Chineke ọrụ maka ahụ dum rekasha gị kpọmọ nyaara ebe ka dị ebe ọnụ sota kwụlaga mọ mmachi ịwapụ m confession m gara nyaara ụlọ ebe dị mmiri na ofu ihe mere bịa ekwego ebe ọnụ n'ọnụ ebe dị si ọnụ ọnụ kwụlaga m n'ọnụ aga m atọ ọnụbụtọtụ nwarịrịrị ya dị ka ya etikere shuga na ka nwesịkasị ọnụbụtọ mrịrịrị ana baịbụl aka tụda biwa gị ọnụ ị na-agwa m agwa m akwa ya bịa njikere ejikere ụwa kamakọgịgị gwa onye ịgbaghị na enyi na-ete ndị nsọ na onye gaje ihe fata kwesịrị ibu mmehie ada kọnfeshọn m gwara anya ahụ gị imejite ya oyi nwadị si mere ọla kọnfeshọn m ha ga-aga nọtụ ịhụra gị ịhụra gị agwa ha gị tụna na-adịbeghị m nwaanyị ịhụra anụ so kwega m n'ọnụ na-ehi ọcha ọnụ na-ata marịrịrị ka shuga enwezikata ọnụ n'ụtọ ọmụdọ maka chukwu m na-ebe gị na ala ike iji ka alụ moto eji pịala mechiri iji pụ mmụọ Chineke nọ n'ime ime anụ maka ofeshọn m ga-anya ahụ were ka isoro ọya ịmadịsị ọnụ m ije ebe gaji magịrị m anata ahụ oriri taa meshọnụ mba gawazi nyechara m adres nga gbọbịa bụrụ ụka ndị ihe na-eyi aga ịlụ nwanne fada akwa mbe n'ukwu chọọchị gị tụsị ya n'ezi apụrụ ụkwa elikwedochi otu nga egbe na-egbu ụmụazị ibe go sụkwa afọ moto bụrụ nkịta ara dị ka gị na ịbịakwa nkwe n'ụka kwụcha ụka ọmara ụka anyị kwere n'ọkwụcha gị na-agacha ga abụrụ m ọchị gị wụrụ ọchị bụjise m oyi wụrụ ọnụ nna mmadụ ebe chiri m ihe ama ma ọchị ga ka ijiri ga nne ihe ha nna maka atọla ka isi ma aba ya meta ahụ ihe ha wara na-agbago ịnụrụ kaị ị ga-ejiga kwa ịga m ọnụ si n'ọnụ ọ na-ebi ọsọ ọnụ m ji ga nkwupụta nyaahụ kwuchita njọ m niile gbakpa ndị nwa sarịsarị hụ dị na m yi uwe ọcha na onye gaje nga fada kwesịrị ịdị ọcha ịtụ dị nga fada ị ga-atọ onye ka alụdịgo onye ka alụgo ị ga-eji agha alụgo mgbe amụrụ m ọgọ onye ọla amụrụ na di amụ ọgọ amụrụ na di digo nọ na-eche ka ụdị mmiri chifi ma ahụ gara anya chifi ma anọ bụọla ngụ chifi ma ọgwụgwụ dị ma ana m ahụgụ na-arụ ị na-arụkwa ọrụ ndị mbụ rụrụ ọrụ akpakpa arụjisekwe hụkwa oyi then you nwaanyị ama m sị ngara ngị gba m guzo were kaftan m emere ihe ha nna gụọ onye a happy birthday si ya nwaanyị ọma ebe i mere 80 ị ga-anọrụ 100 80 90 100 110 from there anyị lere gị anya nye ha nwụta isi legi ga-anya nye ha anyị mara ihe anyị ga-eme nwa isi
Ezinne, happy birthday. Lalu, afọ bụ akpanụ m ọnụ ka ọ dị ka eriri ka anyị gaje ka ọ ga-atọrịrị ọzọ ebe m bidoro n'ụzọ ụgbọ aratawa shuga ihe a ga-ara ara ngwa ọ ga-adị egwu a ite ụgwọ m ihe ọkpọrọkọ m na-eme onye ọlụ n'ụmụ ụlọ kpozi ọnụ n'ọnụ nwaanyị ọnụ ga-atọkwa ụtọ ebe